Nna ụmụ nwata nlecha anya na ala Igbo anyị ọ na-agba m anya mmiri eme asị na-eji afịa malụ ndị Igbo Ifeanyị Ụba ya si eri ọnụ ọsịghị na-eji afịa malụ ndị Igbo Soludo ya akụkọ onye sere Igbo ọsịghị na-eji afịa malụ ndị Igbo kelee nke all this junks governor junk all of them na afịa ka eji malụ ndị Igbo jukọrọ ebe eji afịa wee malụ ndị Igbo onweghị any of them bịara invest ya na that structure afịa ahụ eji wee malụ ndị Igbo banyelu ultramodern shopping mall o nwere ine n'ebe ọkụ na-agba n'ala Igbo nga zinc apụtasị na-eji ya malụ ndị Igbo nne n'ebe a na-azụ ahịa onwe ihe na-enechata no anything that can protect human life and property jefuru main market alụ 70s na Peter Obi na ọlụrụ Anambra gịnị mgbe na ọ renovate nwa main market ebe eji ha malụ ndị Igbo na arịa ebe Igbo niile na-azụ ahịa all block work no amenities there no government present there but gọvanọ ịkpara aka eji ahịa malụ ndị Igbo onye ọ na-ịkpara big man ịkpara aka eji ahịa malụ ndị Igbo gịnị bụ ahịa dị ihe anyị na-atụtụ bụ ajọ ka a na-atụ ahịa ose ka a na-atụ jee Kano ka ịfụ ebe gọọmenti investiri ego wee rụọ ahịa jee Kano ka ịfụ ebe gọọmenti investiri ego wee rụọ moto park ndị Igbo anyị bụ sọ ndị ara agwụ ndị tụfuru ndị na-echara omenala Chineke nyere ha Chukwu okike abịama nyere ha tụfuo wee jee nabata nkwankwa white angel amam ihe akọbara ha wee kọba wee ekweta na ya look at ka life anyị na ọkụ na-agba n'ihe ala na ahịa ọha na ya ekwu ebe Igbo na-azụ ahịa eji ahịa wee marafa ihe dịka anya store zinc nwụrụ anwụ jegodo na otu Ọnịcha ka ịfụ ka main market dị gọvanọ ihe niile eji ahịa jegharịarịa Aba ijegharịarịa Aba anya mmiri agba anyị ị na-asị ọkwa ahịa ka eji wee malụ ndị Igbo abịa na Naịjirịa ka asị na anyị nwere the best ultramodern market ka iru arịara Aba akwa iru main market akwa iru ọgbọ ite Enugu nothing asịrị gọvanọ ha na-azọ gọvanọ ndị nke chịrị achị agboro ndị nke na-achị echi achị criminals gwagodo m ma Soludo ndị a na-azọ gọvanọ Anambra steeti gịnị ka ha ga-emenwu na Anambra steeti the power that being in Nigeria bụ na Abuja ka ọ dị. You cannot do anything without Abuja approval. So why are they dying for governor? Onye fụtasị nye aba na-edozi ihe edozinwu kwa na power ji Nigeria bụ na Abuja ka ọ dị. Kata ma ha ga-eti ya ka ha chọọ Biafra a na-asị one Nigeria jụọ Igbo kwe abụrụ ọnụ na-akọghịrị ọnụ na-eji afịa malụ ndị Igbo jugodi egboro neko onye invest goro egie ebe ndị Igbo na-azụ afịa ka arụ ultramodern market ị na-enene ndị be anyị anya obodo tụfuru omenala fa can never be on their feet any longer. Sọsọ ihe Igbo ga-arụnwu now wụọ ultramodern bụ ụlọ ụka gosi na fa mara ife so ihe Igbo ga-arụ now ọ bụrụ ultramodern bụ ijeselu ha St. Basilica Rome ha arụ ya that cannot create job for them, that cannot improve their people's life. Even that ụlọ ụka none of them ga-eji enigwe ọkụ na-agba Anambra Flavour na na-etiri anyị egwu Obi Kubana ebe ọ na-elere kotu ọ na-amanị ka ngwere na uze sọsị ya kpaghara ego ọka Dangote ọka Adenuga ọka Otedola ya na enu nke ncheru agadi na-agwa ofe nke a na-eme fim ezu suppose ị na-adụ ụmụazị ọdụ this time to think about our generation, not we. Go and have it on Facebook and I go chief priest. Then chief priest. Only it like 1 billion naira no jiho. I to 200 naira. Ibo couple of big Cubano. Oje go nama 150,000. Ebe you gonna post step price. Until they buy a reason like a human being. Reason here, as na ha ka eju mara I suppose abịa n'Igbo ifo dị ahịa arụrụ na Dubai ifo dị ahịa arụrụ na Singapore ifo dị ahịa arụrụ na Japan na n'Igbo jefuru ahịa niile a na-asị eji ahịa mmalụ ndị Igbo ebe anyị na-azụ ahịa dịcha ka ebe ndị ara nọ ọkụ gbagba ngwa ha niile pịata na ihe ala ebe a na-azụ ahịa anyị nwere gọvanọ no fire service nothing no security
and I were governor. There must be election. There won't be no power vacuum. Nanambra. Since I never continuity, can I try and go to the power vacuum? Power vacuum can bring revolution na Igbo. Until city in the house in the house Chibai, in the general order, in the bishop general order will not come to our senses. Ajo ka Usachi Anambra Imwe Ebonyi Enugu name them. Usachi Bazia man the bishop achọghị ikwu okwu ndị arụma na sị na ha bụ bishọp ndị ụka achọghị ikwu okwu ma ọha na eze ndị ochie achọghị ikwu okwu ha chọrọ ije travel je nara ndị Hausa ọda then we can now rebuild ourselves. Ọ bụ na itisa will now come to our senses, we will start rebuilding. Nobody is human being. The only mouthpiece in Ekura and the Kalu came a kangaroo. Buru. They will be may find I can say Hammer in Debo. Nature in Debo. Obola de Bocoro. Oboa Alaba Coro. Oboa Tretre Coro. Oboa Hamne Coro. But I must say Hammer in Debo. If I be Hammer in Debo. Hammer in Debo. Nasi Kerego Mer in Debo. Or none are right for Dicking. We're going to be Hammer in Debo. So you know Juku. No Gahadi Ojuku. Ojuku. I don't know Juku Paro. Also here we one who know Juku. Pension no Juku Juku na weje nini na je London emechi hala depo oge imakwala de ba dig ifan we na agba boy aya luri nya emechi we emechi for life e bia ka o yekubi ihe bara uru na kwuo ka isi kpọpụta na ndị kalu none of them ụmụ Igbo nọ na nga they are fighting for a cause, freedom for all. Yemone halu more than 5,000 akpochisiri. Nobody is talking it. Here they have to say to one election. Kahachibaka. Gini ki menwu ebe power ni nedi no ward na Abuja. Anything basan Nigeria na Abuja. Ichiru airport you must go to Abuja. Ichiru stock exchange you must go to Abuja. Here Abuja Jonathan approve. Awusa ye kweke ruo ya. Since Archibald ndị Igbo enwe federal president na ana Igbo. We're going to factory na ana Igbo that can create more than 20,000 jobs. None. Minus one we win some few industry. Kerebozo. Nowhere. Bonyi baka aya ka eji mara ndị Igbo. Aya nwa anyị na-azụkwa n'azụ. Si ruo na otre modern market nowhere. Iru alaba like n'enu dustbin. Trade fair gini bial trade fair ina unu arụrụ no plum unu ada plum. Quack everything quack no road. I don't know what is wrong with our people. Time will go game the Igbo. Problem ndị Igbo bugodo to deny their ancestors their right. Dochana kata buru Bible nwura anwu koru ihe obusi na have missionaries. Bia but people have bia they met some religion here. They met traditionals here. Buru nkeba tia elisi. Eziokwu na egwu na wa na onye mecha njọ forgive we. Onwe dị iche between these clergymen and politicians. They work hand to hand. From the award-winning producer, Shaking Head Beats. Japanese Ghost Talent exclusive. 40 minutes ratu kempo wa bidoro ife minutes ratu wakene mo fife tutara aye to sia vote na ba o he bureka ilaria ife ka nebe o kapwa nebe o 40 minutes ratu kempo wa bidoro iye minutes ratu wakene mo fiye tutaro o fiye tutaro wa mo fiye tutaro iye ka nebe kapwa nebe o iye kanebe o kapwa nebe iye kanebe o kapwa nebe iye kanebe o kapwa nebe o iye kanebe o kapwa nebe IPOB one family IPOB
na land Biafra, I say I no election, no. After election, everything their deception, no. Upon deception, I say no do recession, no. Maybe I need to see the vote, no. I'm to support, so election no vote. Yeah, man, I got to get out. One eleven people, I need to not go further. Kedi ya get me, we want to get far, no. The boy I met to party, no. The one who go, Adile bueno mwenwene Nime sokoto Ifunu na chona sokoto Mone muna odi na shokoto Chukwu abia magozela ye na odi obu na umune mo Ule kwela Nule kaye musi anige Iya koka na mahola ntumo Atuma tunala dikwe buo Tubo sabo chibo Ebe nina Andi zikwe buo Iye kanebe o, kakwa nebe. Iye kanebe o, kakwa nebe. Asimi iye kanebe o, kakwa nebe o. Enimi iye kanebe o, kakwa nebe. Biafrans, Solidary. Biafrans, Solidary. Tuhalike nuche alumti ọchịchị a na-akpa n'obodo. Oya tusile vote bako wejono ayoga no na mmili n'ụwa ka chabasi ayanya ebe nduma lebe anyị nọ ka anyị we need referendum abịa makoro okwu site n'ọnụ Nnamdi Kanu ọ dịghị election ka ga-eme n'ala Biafra dịka Lagos sọrọ na ha gbawa ma election anyị ga-ama mbe na-abụ nke bote ịmana ti ga-eji ya na gbanati agbanyanya anyị tụkwa ọzọ febulega iwe gbanaga ọkwa sọsọ referendum bụkwa ihe nnemaka nwanne m atụla votu ọzọ. Break it down. Alili agbanu mo obi amawala m ụmụnne m emesi anọkwanụ na ntaụ nkwa akwago fancha lọlọnụ na ntụ n'ụwa ihe ka na-ebe o kakwa na-ebe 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 IPOB, one family, IPOB. All Biafrans are saying, Ayagaya to vote, also. Ndia Chichi, Beribe, Buregani, Gawapodazo. All we want is freedom, no referendum, no election. We want freedom in our nation. We want freedom in our nation. Our politicians are looting our money, taking to London, building their nation, impoverishing people, taking the rights of making our own decision. Biafra is a nation, everybody must know all about it. We are full of wisdom and the right to run our nation. Okay, rolling way, Haja, when you guys go vote. I can see a vote to have a room and Babu Siva. Okay, one, you get a candle, Pusiani, Umobia Panado, to work. Obiana Bumbo can watch you. Obiana Baraye when they pull up ya. Obiana Chico Panai for 4 years. So he had Kanebe, Kapanebe, Kasi bela kumpaya Abuli Biafrans believe no election to referendum. Masaka okuwalele Aba masaka okuwalele Igbocha masaka okuwalele
Ebonyi Masaka, Walele. Asaba Masaka, Walele. Maya Senduku Masaka, Walele. No Biafra, no election. Walele. Asị m agwa ntị ma ntị anụ egbuwe isi ebukọta anya na ntị ọkwa maka adị ama ama